I can give them an engagement because I don't used to with the video no. I don't used to with the video no. But if this video I'm saying no because if this video is done sequentially based on the same day, it is okay. No insult. But if this video has been done months apart, no problem. These people if on this guy if on back and about Jono or JJ or Moki Biantu or one guy Boluntu and him not order to Hanugo Kwaman. Now if you're not just young again now, who are desecrating the land? Only her Igbo na sonso. Be you who only her Igbo na sonso. Just the way one that only manly mwego ha. Omanjeli gina nkedibia. Omanjeli gina oman pesarege pastor. But in the sincerity of their heart, God will judge you and you will not escape karma instantly. Ona kwa kode na ani ibai. Enwele anunwe ha ani ibai na sonso. Especially umuntua. Na ni ikpasizos nwanyi na nwanyi. Nwoke ikpontu. Na nwanyi ikpasizos. This boy kita effort. About this first video, Ejide according to this video, can see that's one you can what yeba. Ejide Ome emege mecha happier. Nekwe na another video kwe again. That is one you na. Obulo na this video we are recorded the same day. Okwenedi. Mana the wins we fear. Ana kwa na the boy, this boy and kai brown suit. No emebuli na nyanwa ba akuna apomuntu. Nyanwa bo de who copy nke ikpomuntu based on icho ikpontu ibe bu kolia obi na akwo ikpoka yeke obia ibu koli ikpoka yeke. That is what it shows because now if two people ya kpom of when akpontu is automatically no nyanwa bo who copy nke ikpontu. Nyanwa bụ nke ya bụ icho ikpontu ikpo ya na phone obia ikpoke ya. When I just I keep asking this thing, what is wrong? What is wrong? But these things are like this. I am an order like this. And when you got balago nego say, "O kam ka apụta gbaka aka ọnụ kpọọ ihe ọjọọ." Ka ọ ghara ibu niile ga-ego kpọba ihe ọjọọ ihe ọma maka na mgbe ha alụ ya ewere ọchịchị ọchịbụ onye ọbụla. Nne na nna, monitor your children. Know what they eat. Know who they follow. Know what they watch. If possible, know the friends of your kids. Their friends. Nwa gị kpọọ gị na ejebe John. Okay, na ejebe John ha. O ebe oyo ejenwu laro alalo ko ebe oyo ejenwu. Na kebe ne batabazia. O yabo osino na eje na nka agata ha. O ebe oyo ejenwu lie nni dia. Ko ebe oyo ejenwu na efife, ko ebe oyo ejenwu na abani. Obura ni meti the baby anya. Mana for the soul of that big baby, if you know na beg under your roof, we can on beg maybe. That is why now I will keep tomorrow blame government for what they did in our school. For removing religion from school. That CRS that time mind you, gekwa nanti before ndo ofeka abia gekwa ntị ka nkwete nnekwu. Mgbe anyị na-eme CRK emecha asị no CRS amara m nke emechara turn wire into mana CRK or CRS nke ọ bụ n'ime itiri during your own time. Maybe mgbe ahụ anyị na-asị ndị ma na ịbụrụ Christian, it's time for you to go and be playing. To go and play. Mama Boni Igbo Christian have to sit here. Ever since they scrap it away from our school. Ever since I scrap that study from our school and the ego our Lord's Prayer and assembly. Our school has been captured and people has been taught what they are not supposed to taught.
Amuazi mutabazi hana, but that is why 80% of parents today don't know what their children learn in school. They don't know what they do. If you know it's really want to create Bobo Juice or to Togawa school, no, it's so far beyond, it's far more than that. That teacher na kozele mwagimombo bilongo. Most of these children were introduced to all this act by their teachers in school. By their teachers in school. Because they have removed that thing they are scared of from the beginning. That is why the American society where they called it today. One guy bacha ball in England and now Saudi Arabia ball saying he doesn't want his children to grow in England or UK. That's what you call Habawa Bagowe United Arab Emirates. Also that UK man 10 years ago is no longer the way we are today. And I don't know whether everything about let us enlighten ourselves. When that deception happened in the Garden of Eden, also again, only ya tampule se manuno ya ama hechukusiku that amana manuna amangu. The mala the when devil deceived them, also had that God lied. He introduced another word to them to counter what God said. Devil cannot say that God lied. He can only deceive you with another version of word. So, call the one. Anya, it's okay now on Facebook here now, but when you're Luombo see each other. Can you ask what again? Huh? Onya? Cheese tele. Imonya. Kek is mala. If you don't worry. Imonya. Kek is mala. Nakoga ya kiss mother. Gonna onya obolontu kon wona abohontu. Ona obolontu. Which year? This year ko mele. Ke bo na we me na beba hobby. Oga Imonya. Kek is mala. Like your auto, Abi. I feel like your auto. Cake is well, I buy Cake is well, I yeah, I know the notion pull out a line of the boy. Buy on this well, I the one I'm my house. Or shall be at your house. You can my dad to your house. Go marry out. You could say, I was just a beggar. Beonia will no. You get put in about wasting even if I do that. I actually did what in a way. So, no one ever can this boy to go. You were so I don't know, but still, Rebecca, when you go. Okay, about business area go. About a baby. Okay, about Ibi. Luma eyes after the room idea. Okay, which is you will probably in the room about in a use. Okay, the moon. Okay. Can you matter want to work all? You have much one I have friend now. Or body problem what to want. You will be 18 years. 18 or very 18 or 18 years. Can we drop what's saying to? I'm not a call. I one is we put on our work all here. Can we drop Bonya and two? All due to name when I see. Okay, it's already like by if it's Bonya and two, it's a way the log. I come with the water. It's a way the log. Macantuago, Mbahina born to get close at all. No one. But then I may enjoy what I spend Nima Hopper. Get a key, but English Spaniano. Oga, get a key, Melonia. I'm calling him one. Oga, Igboland and to a question. You will catch it. In a moment, maybe Igboland Telegodi. Igboland to a point. Oh, what's the point I was here? Because we're clean our data. You go examine when you go to book. In a hotel, no way back. I put on the ban. No way back. I by now can't wait for you to an unade ban. Thank you so much. Email of man. Never keep them now for money to any car on your club. What can none of my friends? My book up and there's a onion car on your club. On your left club. Also, make way. Commander, make way. What is that? Commander, make way and no north, no south. Neighbor, young shaman woman there.
na ebe dị mkpa na-eme na nwa ha jeje na-akpọ ntu ọ na-anụzi onye nke a na onye nke a wụsị ka ọ nwefe ya onye nke a wụzi onye gbara atash maka ọ mara onye nke a na-eme ọ bụ eje mechara kwuo ị na-aghọta so ụmụ Igbo na-afụgo ya negasị ahụ ndị ọgbọ ntu ị nwetara ọnụ a ji ebute onye nke a bịa onye ebe ka ewu oke iwe ezifte gọngọm ka ụmụnna gị na-ezifte kedu afọ ụmụnna gị ama ekwu nkọ gị kedu sọ na-eme ndị be ụnụ ume ọha anụ kedu ihe osu afa gị uche ume ọha anụ thank you so ụmụ Igbo na-afụgo ya ọ ndị awụ ndị na-emebisila anyị Nigeria na-emebisi anyị Gwata na Anambra steeti ndị ọgbọ ntu na-agasị ya very fine boys tọndịrị m ihe onye enu fine boy just my friend though is a pity anyị kwere ekele ndị security isi ọfịa na-asị na ọ ga-adịrị ha na mma onye ọ na jide ka ojo ya sị jide ka ojo mana nke ojo amaka thank you so much onye Nwankwochi zitere Bernard Wancheslus onye ebe onye isi akụ isi ọfịa biko ka ebi so mmadụ dị young man ebi so mmadụ onye a kedu ihe jikọ gị na ya na-abụ ọ na-akpọ gị ntu kedu ka ha manage kedu ihe ọ na-esi akpọ gị ntu gị ka ebe na ebe ka o mere gị ha manage gị kedu na udo so eme gị ka o si mee gị by force kọwala just be fast mgbe nje na house ya maka ana m alụ pọmpụ so mbịa na house ịbịalụ maka ọ gwara m so na mbịa lụrụ pọmpụ azụ onye na-amụ ọrụ just be fast ka ihe ahara onye na-amụ ọrụ mụtago ọrụ so nje ka m test ya my skills na house ya ma m na onye na-eche mbe ijebe ọgbọ ọgụ ntu yes sir okay second day kwanụ nkọ second day eje m ka o mee m test gịnị test maka ọ sị na ọ na-eme test HIV so mwachi nọ ihe onye nọ under medical ama m je ka o mee m test ọ bụkwa gị ntu ọzọ yes nke ịtọ nke ka o si mee gị nke ịtọ ejeluzi mbe ede okay ka ebe ọ na-emezi gị nke ịtọ nke ịtọ m ejelu ube nke ịtọ ma anọ m n'ihu gate be so mwa na-achị ma afụna m nwaanyị I fọrọ this morning na anyị jere ebe ahụ so afụna m dị woman nwa na-achịzi azụ wee kpọwazie na fon mgbe ị gbara fon ọsị gị mgbe m kpọrọ na fon si asị gị gụọ ndị imejọrọ na gị mara amara na imejọrọ m ọsị m gịnị mere nsị asị gị gụọ ndị imejọrọ na gị mara amara na imejọrọ m okay ọga anyị ịnụ ihe this young man kwuru achọrọ ka eme ife a nke so enugo onye asị ịgbara ya ntu ugboro ịtọ ị na-aghọta so wee eziokwu ọwasị na-ene m wee na-ekwu na ọ bụ eziokwu ọwasị kedu afa gị Chinedu Emmanuel onye ebe ka village gị na-ekwuru ọbịa Ọla village ka afa nna gị Dominic onye afọ ya mother Felicia onye Emmanuel n'ụla nke afọ ụmụnna gị na-ene m anya n'ụla nke afọ ụmụnna gị obi na-atọ n'ụlọ ekwulọbịa ka echi gị n'ọdụdụ otu a just be fast achọ nke ife adị too long aka ọlụ ekwensu ka mmadụ na-ekpogoro ntu anụnwa ka onye kụziere gị ka afọ onye ahụ Ugochukwu ihe kama onye ebe onye Imo steeti ebe ka ọ nọ kịta ka eke gị na bọs wee nwee contact just believe it be fast gba m eziokwu o na-eme ọsọ ihe afọ onu data dị na bọdị from ndị ọkpọ ọgụ ntu from ndị ọnụbodo kpọzie ntu onye nke abụọ Ifeanyị onye mkpọ nke ka onye ahụ na-eme ọ nọ eto phone accessories like amịnta ka gị na onye nke ahụ megoro ya dee na onye nke ịtọ onye na onye nke ahụ were ya bịa ijikọ maka ndị ọzọ maka onye nke a ka iji maka ebe were ya nụ gị ihe ifuru isi iwe onye wule kwuru ọbịa onye awa onye my very good friend from Makeway onye Makeway ka ọwa anyị chọrọ ka ọ Makeway is a commander of Nnewi but all is well no problem